ụlọ akwụkwọ Community Secondary School Mgbakọ bụ ndị nke gbara ndị nke mbụ dịka ndị tụrụ ugo na ya bụ agba ihe mmemme Isompi ọnụ n'asụsụ Igbo Ajụaza nke afọ bụ 2025 bụ nke Chief Fidelis Nweke chịkọbara ma bịakwazị ka ha nwetachara akwụkwọ ya bụ ego nrite bụ nke ruru 1,000,000 naira ma bụrụ ka ha merichara ụlọ akwụkwọ itoolu ndị ọzọ bụ sekọndịrị enwere na mpaghara okpuru ọchịchị obodo Ọka North. Na ya bụ asọmpi bụ nke akwadoro site n'aka Chief Nweke site n'aka ụlọ ọrụ ya bụ Rifcon Energy and Construction Company Limited. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ. Mayor nke Ọka North Local Government Area bụ Dọkịnta Thank God Anago nke ọ bụ onye nọchite anya ya bụ osote ya bụ Oliakụ Scholastica Ọnwụgbufo nakwazi onye ji ọkwa Chief Executive Officer nke Nzukọ Ndị Igbo Radio Program Limited bụ Maazị Chukwudi Ejimọfọ toro nnọọ Chief Nweke maka mbọ ọ na-agba ịhụ na asụsụ na omenala Igbo bụ nke kwuchim. N'okwu nke ya, onye kwado ya bụ ihe mmemme nke Chief Pascal Iwu na onye jibu ọkwa Deputy Chairman nke Ọka North Local Government Area bụ Ọzọ Julius Emeka nọchitere anya ya na ya bụ ihe mmemme gosipụtara afọ ojuju ọ nwere n'ihi otu ụmụntakịrị ahụ ji wee sonye na ya bụ ihe asọmpi ya nakwazi nkwenye ha kwenye ihe gbasara asụsụ Igbo ejirimara Igbo. Community Secondary School Amansi bụ ndị gbara ndị nke abụọ na ya bụ ihe asọmpi ma were 1,070 wee na ebe Community Secondary School Achala gbara ndị nke atọ ma were 50 wee na ebe Nwaadị Ijeọma Adịmọra nke si n'ụlọ akwụkwọ CSS Mgbakọ nakwazi ogbo ya Nwaada Rosemary Agbi nke si n'ụlọ akwụkwọ CSS Amansi wee bịa gosipụtara obiọma ha nwere n'ịtụrụ ugo na ya bụ ihe mmemme ma kpee ekpere ka Chineke gaa n'iru igozi Chief Nweke. Site n'Ọka, abụ m